Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde abalị 4 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Satọde kpaa mkpamkpa ọjọọ n'ime obodo Osumenyi, Amichi nakwa Ezinifite dị na steeti Anambra dịka ha wakporo ụlọ ọrụ ndị uwe ojii dị n'ọchịchị kansụl Nnewi South na steeti ahụ. Nke a bịara n'ihe na-erughị awa 12 mgbe ndị ọkpa egbe gbara ụfọdụ ụlọ ọkụ nke dị n'ọchịchị kansụl Nnewi South dị na Ụkpọ bụ nke kpalitere aka na-achị steeti ahụ bụ Chukwuma Soludo ji wee gaa njem nleta. N'oge ọ gara njem nleta ahụ ịmata ogo mbibi e nwere n'ọchịchị kansụl ahụ, Gọvanọ Soludo kwere nkwa ịkwalite ndị uwe ojii nakwa ndị ọrụ nchekwa iji nyere ha aka chụpụ ndị omekome bụ ndị na-awakpo mpaghara ahụ. Ka o sila dị, aka na-achị steeti ahụ ka ọ gasịrị njem nleta ahụ dịka ọ gara awa 12, ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ zochiri n'ụlọ ọrụ ndị uwe ojii 3 dị na Amichi, Ezinifite na Osumenyi bụ ndị ha na ọchịchị kansụl Ọsụ na Ọlụ dị na steeti Imo nwere oke ala ma gbaa ya ọkụ. Ka o sila dị, ụfọdụ ụmụafọ ọchịchị kansụl ahụ gwara onye nta akụkọ anyị okwu wee na-arụ aka sị na ọ bụ aka na-achị steeti ahụ na okwu ahụ o kwuru kpalitere ndị ọkpa egbe eji wee wakpo ụlọ ọrụ ndị uwe ojii ha sịrị na ọ bụ n'ihi o kwere nkwa ịkwado ndị uwe ojii bụ ya kpatara ndị ọkpa egbe ejiri wakpo ụlọ ọrụ ahụ ma gbaa ya ọkụ. Ka o sila dị, mgbe a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Maazị Ikenga Tochukwu kwupụtara njinji a jirinụ dịka eziokwu. Ọ sịrị na ụlọ ọrụ ndị a gbara ọkụ bụkwa nke e mebiri n'oge ahụ e mere njem mkpesa EndSARS. Ọ sịrị na enweghị onye uwe ojii egburu egbu maọbụ onye nwetara mmerụ ahụ. Ka o sila dị, n'ihi oke mwakpo ndị ọkpa egbe na-enwe na mpaghara ahụ, ngalaba ndị ntorobịa na otu jikọtara otu Town Union bụ ASETU n'aha mkpirisi akpọọla oku ka e nwee nzukọ ọdụrụkụọ nke ndị isi otu ndị ntorobịa niile dị na steeti ahụ. Ndị otu Indigenous People of Biafra amachibidola ọkwa ụnyapụlezi ha kwupụtara na mpaghara South East dịka ha sịrị na nke a bụ iji nabata mkparịta ụka udo bụ nke gọọmenti steeti Anambra na-ahazi. IPOB nabatara arịrịọ nke aka na-achị steeti Anambra na ndị eze ọdịnala arịrịọ ha iji wee kewapụta ụkpụrụ udo ebe ọ bụ na ndị Igbo niile nwere aka oke na ndị ndu okpukperechi ekwupụtala mmasị ha ịchọta ogbugbo oge adịgide adịgide nyere ọnọdụ enweghị nchekwa nakwa ọkwa ụnyapụlezi a na-ahụtakarị na mpaghara South East. Ọ bụ onye isi oche otu kansụl ndị eze na Anambra bụ Igwe Nnaemeka Achebe zipụrụ ozi a n'oge ha nwere nzukọ maka iwulite udo na nchekwa bụkwa nke e nwere n'Ọka n'ụbọchị Satọde. Igwe Achebe bụ Obi nke Ọnịcha sịrị na mgbe ha nwesịrị nzukọ a n'abalị mbụ nke ọnwa Eprel bụ Fraịde, ọ sịrị na ha kwekọrịtara ịkpọ oku ka a tọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu na ọ ga-abụ otu ụzọ a pụrụ iji wee belata obi iko n'elu na steeti ahụ. Ọ sịrị na mgbe ha nwesịrị nzukọ a, otu IPOB kpọkuru ndị otu ha niile ka ha minye mma ha n'ọbọ ma wepụ egbe ha ma nabatakwa mkparịta ụka. Ka o sila dị, na steeti Imo ọtụtụ ndị mmadụ nọrọ n'ụlọ n'ụbọchị tata dịka ụlọ ọrụ dị iche iche gbachisiri agbachi tinyere ụlọ akụ, ọdụ ahịa mmanụ, ọdụ ụgbọala nakwa ụlọ akwụkwọ dị iche iche. Ka o sila dị, ọ bụkwa ụgbọala ole na ole ka ahụtara na-agbagharị n'okporo ụzọ tụmadị ndị nke na-ebu ndị njem site n'otu akụkụ rute na nke ọzọ, mana ọtụtụ ebe dị nnọọ ka ebe a gbara ọsọ ebe ọ bụ na ndị mmadụ nọdụrụ n'ụlọ ha na nrube isi nye ọkwa ụnyapụlezi a, n'agbanyeghị na otu Indigenous People of Biafra akagbuola ya bụ ọkwa kemgbari. Aka na-achị steeti Anambra bụ Charles Chukwuma Soludo ekwupụtala sio na ọchịchị ya ga-enye ndị na-eme dọga nnwere onwe mgbaghara. O kwuru okwu a mgbe a gbara ya ajụjụ ọnụ n'otu igwe onyonyo mgbasa ozi. Ọ sịrị na o doola anya na e nwere mpaghara dị iche iche n'etiti ndị na-eme dọga nnwere onwe tụmadị ndị nke nwa amadi bi na mba Finland bụ Simon Ekpa na-edu. Ọ sịrị na IPOB ebola otu a ebubo bụ nke Ekpa na-achị dịka ndị aka ha dị n'arụ niile a na-akpa na mpaghara South East. Ọ sịrị na ọtụtụ n'ime ha nwere ogige n'ime ọhịa bụkwa ebe ha na-esi pụta tọrọ mmadụ ma gbuo ya. Ọ sịrị na ngwa ngwa ha chọpụtachara otu ndị a dị iche iche na ha ga-esepụkwa ndị bụ ọkụkọ amọcha adịghị mma n'ime ha. Ọ kpọkuru ha ka ha pụta ma nyefee egbe ha n'aka gọọmenti dịka gọọmenti n'akụkụ nke ha ga-enye ha ọzụzụ ma nyekwa ha ego nkwado iji wee ganye aka n'ihe dị mma. Ọ sịrị na ya ga-eduru ndị aka na-achị steeti na mpaghara South East wee jekwuru ọchịchị etiti ịkpọ oku ka a tọhapụ
nwanne ha nwoke bụ Maazị Nnamdi Kanu bụ onye isi otu Indigenous People of Biafra n'ụlọ mkpọchi DSS. Ndị ọkpa egbe awakpola ụlọ ọrụ ndị na-ahụ maka ejiaya okporo ụzọ bụ FRSC n'aha mkpirisi n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde na steeti Anambra. Ndị ọkpa egbe gburu mmadụ abụọ ndị ọrụ road safety onye isi na-ahụ maka nkụzi nchekwa okporo ụzọ n'ụlọ ọrụ ahụ bụ Bisi Kazim kwupụtara nke a dịka ihe mere eme, dịka ọ sịrị na agbagburu mmadụ abụọ ndị ọrụ ha ma merụkwa onye ndu ndị ọrụ ahụ. N'otu ozi nke onye isi ụlọ ọrụ ahụ bụ Dọkịnta Boboye Oyeyemi zipụrụ, ọ katọrọ mwakpo ahụ ma kasịkwa ezinụlọ ndị nke a metụtara obi. O nyere mmasị obi ike sio na a ga-anwụchi ndị kpara arụ a. Ebelebe agburu na ngalaba ụlọ ọrụ FRSC dị na Igbo Ukwu. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ dịka onye agha ka rụrụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaodide www.abvet.org ma ọ bụ na WhatsApp 202-250-0001 maka inweta akwụkwọ fọm idebanye aha gị. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị uwe ojii akụsasịala mwakpo ndị ọkpa egbe mere n'ime obodo Ikwo dị na steeti Ebonyi. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe a wakporo ndị uwe ojii bụ ndị na-arụ ọrụ nche n'otu ụlọ ọrụ na-arụ okporo ụzọ na mpaghara ahụ. Otu onye gwara ndị nta akụkọ anyị okwu bụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na agbagburu otu n'ime ndị ọkpa egbe a dịka otu onye uwe ojii nwetakwara mmerụ ahụ bụ onye nọ n'ụlọ ọgwụ ugbu a n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Lovet Oda kwupụtara nke a dịka eziokwu. Ọ sịrị na ha amalitela ime nnyocha ịmata ka mmiri a si banye n'opi ụgbọgọrọ dịka o kwere nkwa ime ka ịmata ka eke si anyanwụ. Nke a na-abịa n'otu ụbọchị ahụ ndị ọkpa egbe gbagbukwara otu onye otu ebube agụ na steeti ahụ. Njinji jiri na ụbọchị Sọnde bụ abalị 3 nke ọnwa Eprel dịka ndị ọkpa egbe zọchiri n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl Ọsụ na steeti Imo ma were ogbunigwe gbasasịa ya. Ozi anyị nwetara kọwara sio na ebelebe agburu mgbe o jiri 10 nkeji 5 gafee elekere anya 2 nke ehihie. Ha jiri ụgbọala na ọgba tumtum dị iche iche zọchie ma kwasuo ibudo. Ha gakwara n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl ahụ ma tụọ ogbunigwe wee gbaa ya bụ ụlọ ọrụ ọkụ. Ogbunigwe a gbarikwara ụgbọala 5 n'otu aka ahụ tinyekwara ụlọ ọrụ dị iche iche n'ime ogige ụlọ ọrụ ahụ ma rie ya pịapịa. Kosiladị onye isi ọchịchị kansụl ahụ bụ Honorable Uchenna Osuigwe mgbe a kpọtụrụ ya kwupụtara njinji a jirinụ dịka ihe mere eme. Ọ sịrị na ebibiri ọtụtụ ihe n'ụlọ ọrụ ahụ mana ha amabeghị ogo nke ọ dị. Kosiladị onye na-ekwuchite ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam n'oge a kpọtụrụ ya sịrị na ya amatabeghị banyere nke a mana o kwere nkwa ịkpọtụrụ onye isi ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Ọsụ ịmata ka eke si anyanwụ. Ndị isi ụlọ akwụkwọ mahadum steeti Abia dị n'Uturu ekwupụtala sio na atọrọ ụmụ akwụkwọ a na-amaghị ọnụọgụgụ ha n'okporo ụzọ awara awara siri ọka igwe gawa Uturu. Atọrọ ụmụ akwụkwọ ndị a na ndị njem ndị ọzọ n'otu ụgbọala bọs mgbe ha na-eme njem site n'okporo ụzọ asiri ọka igwe gawa Uturu mgbe ndị ọkpa egbe wakporo ha. Onye na-ahụ maka mmekọrịta ụlọ akwụkwọ a n'ọha na eze n'ozi o zipụrụ sịrị na njinji ahụ jiri n'elekere anya 8 nke abalị Tọzdee bụ abalị 31 nke ọnwa Maachị. Ọ gara n'ihu nye ụmụ akwụkwọ ndụmọdụ ka ha gbanarị ime njem n'ime abalị dịka ọ sịrị na ha na-agbasi mbọ ike ịhụ na atọhapụrụ ụmụ akwụkwọ ahụ. Kosiladị ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe agakwala n'ihu kpọtụrụ ezinụlọ ndị a bụ ụmụ akwụkwọ ndị a tọrọ ndị na-agụ ihe ọmụmụ ahụike n'ụlọ akwụkwọ mahadum ahụ dịka ha sịrị ka akwụọ ha nde naira 2 n'otu. Ọtụtụ mmadụ na-aro ndị ekperima bụ ndị Fulani aka ọjọọ dịka ndị aka ha dị na ntọ mmadụ n'okporo ụzọ a dị kilomita 5 na-agbata Uturu na Ọkaigwe na steeti Imo bụkwa ebe ha jiri mere ọdọ ntọ mmadụ. Ọtụtụ ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ụlọ akwụkwọ ABSU adabala n'aka ndị omekome a kemgbe afọ gara aga. Ozi anyị nwetara kọwara sio na ndị Fulani akụchiela ugwu dị na mpaghara ahụ bụ ebe nnama ha na-ata nri n'agbanyeghị na amachibidola ịchị nnama akpagharị n'ama na steeti ahụ.
ka ọ gasịrị otu izuụka ndị ekperima wakporo ụgbọ oloko siri Abuja gawa Kaduna bụ nke bụ ndị njem 362 amabeghị ebe 176 ndị njem dị n'ime ya nọ. Anyị ga-echeta na agbagburu mmadụ 8 merụọ 26 ahụ n'abalị Mọnde, n'agbanyeghị na gọọmenti steeti Kaduna site n'aka onye kọmishọna na-ahụ maka nchekwa ime obodo na ihe na-eme na steeti ahụ bụ Samuel Arụnwon sịrị na enwetala ibu ndị njem ndị ahụ mana amatabeghị ebe ha nọ. Aka na-achị steeti ahụ bụ Nasir El-Rufai ekwupụtala sio na ndị ọkpa egbe akpọtụrụla ezinụlọ ndị a tọrọ atọrọ mana ha agwabeghị ha ego ole a ga-akwụ maka ntọhapụ ha. Ọ gara n'ihu kwuo sị na gọọmenti ya agaghị akwụtọrọ maọbụ afọ dịka ego mgbapụta n'isi ndị a atọrọ atọrọ, ebe ha ga-agbasi mbọ ike na njikọ aka ndị ọrụ nchekwa inweta ntọhapụ ndị a. Ka o sila dị, ezinụlọ ndị a tọrọ atọrọ na-enwe ọnụnọ ọkụ n'obi ịmata ebe ndị agbata obi ha nọ. Ka o sila dị, ozi anyị nwetara nke onye isi ụlọ ọrụ na-ahụ maka okporo ụgbọ oloko na Naịjirịa bụ Engineer Fidet Okira zipụrụ bụ nke o jiri kọrọ ọhaneze ka eke si anyanwụ sịrị na 363 banyere n'ime ụgbọ oloko ahụ. 170 ka a hụrụ na ebe 21 na-efu efu, mana o kwupụtaghị ihe gbasara 171 ndị fọdụrụnụ. Igbo ndị nwe mmadụ, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owerre nchi ga-emesịanụ.